One of my in and video market, you got for our brother by Reverend Father and our Father Angelo Chidu Nebu. So many of them from Ebunu Gamonian Nequifa, Mobona in a forum here. Now then only if all the can, only if I were a Papa J. Malagango Batagi and I fear back at an punch newspaper before we address if you one night won't cable Reverend Father could ever because on a page comfortable post to leave. Now if the labor no say that now fraud offerings, God doesn't share booty with the crooks. Can slam prophet Fufoye. One, before I continue what I want to say, uno my favorite crew. So we are expecting Papa J issue in the car. I don't know if you get you get my point. He my favorite crew. But like I address if our brother Angelo Chido Nebu but also that now Khan has resurrected from the dead. Praise the Lord. But does one need the voice of Khan to understand that this is fake? Anyone who advertises or boasts about having the power to perform miracles is fake. Sadly, these people are everywhere, including in the Catholic Church. Why their bishops allow them to be deceiving people is what I don't understand. One nwoke Fada Angelo na-egbu ihe eme understand nkịtị ahụ mgbe m kọwara gị ife bishọp ji were alapụ ndị Reverend Fada ma wee na-emekwa ife ndị a pastọs na-eme because agwa m na nọọ ndị Pentikọstal ihe chetara Roman Katọlik ụkwụ mbara because mụnwa ọkwa n'ime Roman Katọlik a ka amụmụ ebe a ka amụmụ mee baptizim nata olilikwa aka n'isi na-aghọta na mana ọ because of ụka akụrụ aka bụ ihe chetara Roman Katọlik ọkpa mbara before onwere ife a na-akpọ ụdị ife a kịta a na-eme kịta abrakata aba ele olive oil na solve problem. Every father kịta chọrọ inwe ministry. Every father na Nigeria, especially an Igbo, chọrọ speak in tongue. In our that is why almost every Reverend Father nwere parish na-enwe ekpere Monday, ekpere Tuesday, ekpere Wednesday, some enwe ekpere Friday. Every father nọ na Igbo mụ na gị na-abụ nọ today. As far as no nwere parish, ọ ya na organize a ministry, ọ ya na pioneer. Now, ebe ọ bụ na nwanne anyị nwoke bụ Fada Angelo na-egbu amụrụ the reason why bishop ji agba nkịtị. The reason why bishop ji agba nkịtị bụ na ndị fada a na-organize crusade inwegasị product fa na-ele ka a na-anatanwu 20 million ma 50 million ma 100 million ndị bishop ji asolve their own problem. Do you understand me? Because all business transaction ka a na-eme. ịghọtago ọnọ ka bishọp maọbụ Reverend Fada ha na ndị politicians dị na mma anyị exchange envelope then what do you expect him to say ma ọ bụrụ enwe problem n'obodo? Mgbe bishọp ihe dịka gọvanọ nyere envelope maọbụ Reverend Fada natara envelope from a politician maọbụ a pastor nata envelope from a politician, then what do you expect? Ka ife chava ya na-eme ma ọ bụrụ na a na-egbuzi mmadụ? How many of them can go to all the buying that is going on in this country, especially in Benue State? How many of them can go local? So I am much as you come on. I put any bit around the bush. The reason why in the bishop put Jalap on the Reverend Father so when a map rakata buy for fun Rokatan one night working who catch a selling the buy like this. Got to be able. Ndị rileli ya na-amanye elu na o nwere pawa ọ na-afụ ụzọ ọ na-cast na-abind cast onye ya mpụta ebe a na ma agwa unu ị nwere ihe ijegidere ije n'ụwa ka ị nweta ikwikwii n'isi nwa ogbenye isi nwa ọgaranya ọsọsọ n'isi nwa ogbenye ka a na-afụ ikwikwii ya mpụta ana m agwa gị sị gị na the only day m ga-ebelieve unu ụbọchị mma afụ nwa Peter Obi ebe a na-eme deliverance, fụ nwa Kochelis ebe a na-eme deliverance, fụ ma nwunye Obi Kubana na mmiri esiri ebe o sekpu na wee na-ayọ financial freedom. Do you understand me? Ma nwunye Imoni ụmụ fa niile afụkere m ebe a na-eme ha deliverance na nwere otu ha nọ na ya ma ọgba nke ma ọ bụ ọgba mmiri na-edistọb fa.
ife iji asọkwugharị ife abụdat na ego kọrọ mụ na gị na-abụọ ife ihe anyị ji amagharị na ministri ata eze na okpi na nwere ụmụazị na-edi Nwoko ụmụ ama na nwere ụmụazị Dangote ịmalụ na o nwere family ị nwere idea all the politicians anyị niile ịmalụ na fa nwere family ebe ka family fa nọ bụrụ onye ka ị na-afụfa na crusade na ministry ebe a na-emefa deliverance how many of them ka ị na-afụ na crusade ebe a na-emefa deliverance ọ n'isi gị nwa bụ nwa ogbenye ka a ga na-afụ ikwe because all unu nwa ka religion ji wee nọ the only place religion na strive wee ebe enwere fair leadership ebe ọbụla gọọmenti na-eme ife fa supposed imene ife a niile ị na-agbagharị na ministry ị na-ayọ ga-adị before ebi ụwa so you don't need to go to ministry to beg for inweta ọrụ maọbụ ịnụ di maọbụ ịmụta nwa maọbụ inweta unu maọbụ ịgba moto maọbụ ka echekwa gị from ndị napin citizen one nọ na UK ma ọ na Europe ma ọ na Asian country na-ekpe ekpere ka e protect ya from insecurity citizen one nọ na Europe ma na Asian country na-ekpe ekpere ka enwe steady electricity enweta ọkụ like this ife ebe a na-eti thank God mana ha na-ekwu like this ya la aghọta so nwanne m nwoke bụ Fada Angelo Osiri na-ebu ama m ịma na alaike kakwana gị na-ekwu eziokwu na dị social media ọ bụ na ọ dị Reverend Fathers nọ n'ala Igbo na-eme ka isi eme ndị be anyị ayala na-efu ife afa na-akpafu na-agwa gị the truth mana the issue here bụ that na o nwere ndị religion kwa n'ime Reverend Father ahụ were alụ ndị be anyị ọjọbọ na-elife ọghọrị ịghọtago and ikwuzie okwu like this asịghị na ebụla ezigbo Reverend Father mana keep it on kwubenya bụ eziokwu ndị aghọtara ya tata aghọta echi niile mana the reason why ndị bishọp ji gba nkịtị bụ because na a na-anata 30 million 100 million 50 million onye kpatara fa ji alapụfa ekelekwe m unu ka emesịa